asụrụ m egwu asụdụ n'ụmanụ n'ụwa ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ Mawalu mojo Enugu siri ike rinne Mawalu mojo mana ọ bụzi nka ka iji arị ya Mawalu mojo ambepụgarụ marubido Mawalu mojo asị na ọhara kata ka ọ na-agazi Mawalu Igbo na onye ụwa enwe ndị ọma o Mawalu mojo onye ọmụma ara dị ire na na-amụrụ ya Mawalu mojo ya na nkụta ọfịa bụ nwanne Mawalu mojo anụ mfe bụ udene ka ọ na-azakwu Mawalu mojo Ugo na abụ mana dara awa nkenu Mawalu mojo ụzọ afịa Igbo udene na ọbụkọ nto Mawalu mojo ịmana ịta mgbaba ịnaghachi azụ Mawalu mojo ọganiru ọrụ maka onye nkoropụ obi Mawalu mojo onye ga-abada bụ onye ozugbo abụọ Mawalu mojo ezigbozi egwu egwu arụ arụ eme nchụkwa Mawalu mojo kama na o ji ọnụ egbo ọ dị saa Mawalu mojo abachaghị egbo gafere ọdụdụ oke Mawalu mojo ọ bụrụ dịka akala ife ọkalụ mmọnwụ Mawalu mojo onye nwe gwapụta ọkụkọ mbụla aka Mawalu mojo onye ga-asị n'okwu maka na adị oji Mawalu mojo ebe amanife ọfụ na ọchagharụkwa Mawalu mojo ọnụ lite were ile salụ Mawalu mojo oche na-etiti ekwela aba n'ume Mawalu mojo ọrụ efu nara ụlọ n'aja ikuku Mawalu mojo ma ikuku dị egwu n'ụlọ n'ụgbọ mmiri Mawalu mojo a na-asọkwa ndị uju egwu ji abalị agbaghị Mawalu mojo ụchụkwakwa ndị oji egwu eti mmanwụ Mawalu mojo ei mgbe ngana Mawalu mojo mgbe ebulu ọfịa Mawalu mojo iwere aja mmụọ o ji isi anya ọkụ Mawalu mojo azụ anụ ụmụ obuligu ntị echibe Mawalu mojo isi na wogidi ọwa nkụtara bụ Mawalu mojo chọọ nwoke na anị na nwoke du n'obi Mawalu mojo ebili kwuru na nwoke na-eri n'ude Mawalu mojo agakata agbakwuru ka eji ama dike Mawalu mojo ịma na ịdị ka mgbume dọ na igbele mmiri Mawalu mojo ebili tụcha n'ala ukwu ma ozulu ike Mawalu n'ime ugo na-abụ na ọgbọchị ntị ka eji ike Mawalu mojo ọkwa ntachi obi ịdị ibu ji aga n'ugwu Mawalu mojo ọganịta ka ọka mbụzụ na ama abụba Mawalu mojo nsọkọsi alụ mmiri okwukwu dadarara Mawalu mojo ọkụ na bụ ite olugo Mawalu mojo ọrụ ọgbọla eze n'azụ Mawalu mojo ama niile na-ebekwa igwe obodo Mawalu mojo okwu na ụka garịgasị bụ ibu n'isi Mawalu mojo agụta ọrụ n'ogbe chọba na ma chọọ ọlụ Mawalu mojo ọ na-echere ife ọzọzọ otife o ji bi ụwa Mawalu mojo